Ndị banyị ndewo no abụ m Amalinze Jere esi n'ụlọ ọrụ maka mwelite asụsụ na omenala Igbo bụ Amalinze Igbo Educational Program Network wee na-ewetara unu akụkọ ozi nke oge nke Ije Amalinze Jere. Ndị banyị nnukwu ya ndewo nu biko gbanụ ntị na Amalinze nọ n'ọgbọ na ngagharị nke Ije Amalinze Jere n'ịchụ nta akụkọ azọbatara n'obodo Ogidi dị n'okpuru ọchịchị Idemmili na Anambra steeti ebe a na-agba ọdụ. Ọ bụ n'obi Ogbuefi Nnadugwu Bat Okafọ ka a na-eme emereme nke a. Egwu ọgaranya, egwu onye chiri echichi, egwu nrọlị. Ogbuefi Nnadugwu ọ bụ be gị ka eji wee na-ama atụ ihe omenala Igbo. Ọ bụ nnukwu ugwu Nnadugwu ịdịbụ mbụ wee zaa aha Nnadugwu. Ọ bụ nnukwu ugwu ka ndị Amalinze na-ebunye gị. Ọ bụ gịnị bụ ịgba ọdụ? Ịgba ọdụ bụ echichi ụmụ nwaanyị na omenala Igbo. Ụmụ nwaanyị nwere echichi dịkwa iche iche. Ha na-echi echichi dịka inyom, agbala na ndị ọzọ ga. Mana nke kachanụ bụ ịgba ọdụ. Ọ bụ ya bụ ọzọ ụmụ nwaanyị. Echichi ịgba ọdụ bụ ichi iyom. N'ikwu ya n'ụzọ ọzọ, nwaanyị gba ọdụ ebidozie akpọba ya iyom. Nwaanyị chie iyom agbaba ya ọdụ. Ịgba ọdụ bụ ichi iyom, ichi iyom bụ ịgba ọdụ. Ndị be anyị unu ahụgo na were ewu tinye n'ọgbụ na were ọgbụ tinye n'ewu bụ otu ihe. N'ihu unu ga-anụkwa nkọwa maka ịgba ọdụ n'olu ndị omenala nke a were anya, maka na ndị be anyị sịrị na ajụba ajụjụ ndị mmụọ agajiwe ewi, maka na ọ bụ ewi na ndị mmụọ gbara agbata obi. Ka m si kwuo na mbụ, ọ bụ n'obi Ogbuefi Nnadugwu na Ogidi ka a na-eme mmemme nke a. Ọ bụ Odoziakụ ya Ifeoma Okafọ chiri echichi ịgba ọdụ. Aha ọdụ ya bụ Iyom Osodieme. Nke a bụ ọda onye na-agba ọdụ. Ọda bụ boot n'olu bekee. Ọ bụ na ọda ka onye na-agba ọdụ na-anọ mgbe a na-echi ya echichi. Ebe ahụ ka o si apụta agba egwu, ọ gbachakwa ọlakpukwara n'ọda ya nọrọ ebe ahụ na-elepụrụ ụwa ya anya. Oriri na ọṅụṅụ na agbamegwu a na-afịọ. Ọzọkwa, ọ bụ gịnị bụ ịgba ọdụ? Achọba anya anụ ejebe n'isi ya. Ajụrụ m nna anyị bụ onye isi ndị Iyom na Ogidi ajụjụ ọnụ. Biko gere n'ihe o kwuru. Ndewo. Biko gịnị bụ aha gị? Ava m bụ Dibe Enyi Ọsakwe na mmụrụ Ogidi. Daalụ. Nwa m na. Anyị bịara ebe a anyị hụ na a na-eme emereme, asị na emereme Iyom. Biko ihe na-eme taa? Ogu Iyom ka a na-echi taa. A na-agba ọdụ. Ọchịgwa ekwe. Onye bụ ụzọ chi ekwe ya mbido ọzọ ichi Ogidi echimekwe ụmụ nwaanyị. Ochichi ekwe ọgbụ ọdụ o wee bụrụ nnekwu Iyom bụrụ ichi ewu. Kedu ọnọdụ ha nọrọ n'omenala Ogidi na omenala Igbo? Ọnọdụ ha nọ na omenala Igbo bụ na ha na-asa ile ha da-atụ ntụ fa bụ ndị eziokwu. Onye ọbụla bụ onye Iyom gbata beru ọchịrị nọ ekweta nọ ọchịrị na ekwukwala ebe akwụkwọ nọ Ọ dị nnukwu mkpa ka unu mata na echichi ịgba ọdụ abụghị echichi ndị ọgọ mmụọ. Mbanụ, ọ bụ omenala Igbo. O nweghị arụsị maọbụ agbara a na-akwanyere ihe echichi ndị a karịa Olisa bi n'igwe. Ndị ụka na-echi echichi nke a. Na Iyom Ogidi eji ọkwa arụsị emie, eji ọkwa okpokpo ochichi emie. Ndị ụka, ndị omenala n'oyiji wee gosi omenala Ogidi na ọ bụ ọkwa ife ọjọọ. Ebe a ka ụmụ nwaanyị Ogidi na-enwe ndụ. Ebe a ka anyị ji wee nwee ndụ ogologo. Anyị azị etikwa mmụọ nke anyị na-eti ojuju. Na anyị bụ Ogidi, nye m Ogidi kwụrụ, nye m Ogidi. Ọ chọrọ ndị ụka, ọ chọrọ ndị a. Nwere ndị ọsọ ada eji ukwu amie
nọ ife eji ekpokọta onwe anyị wee bụrụ nye m Ogidi iyom ndị Igbo enyi biko ị na-agba afa daalụ ọrụ na ị galaghị anụ ọnụ gị gịwa nwa aka daalụ ndewo ndị be anyị unu anụgonu ya iyom sịrị na onye chie iyom na ọsa gị ire ọ gaghị asị asị eye ya ga-abụ eye mba ya ga-abụ mba ọ ga-abụ onye eziokwu ọ gaghị akọ ọnụ ma ọ bụ lụọ ọgụ ọ bụ otu iwu ahụ jikwa ndị chiri echichi ichie na ndị ụmụ nwoke nne anyị iyom dị Igbo enyi ọsakwe daalụrị nne ndị ogbunike bụ ndị obodo iyom osodi eme bịara ka ha kwado ya sorokwa ya ṅụrịa ha bụ egwu wee bịa eze akọnobi ome egwu eburu bata n'ọnụ ụkwụ gị mekasịa a jikwaziri m onye iyom ọzọ ajụjụ ọnụ maka echichi iyom n'ala Igbo gerenụ ntị ihe ọ zara Igbo onye chiri echichi anyị nọ ya tata onye chiri ya ọ ma akpọrịkwo di ya ọ ma akparị di ya n'iwu anyị nke mbụ bụ na nwaanyị ada akpọ di eyi nwaanyị ama emejọ di ya ihe ama emejọ nwunye ya igbe awụ di na-anụ oriri ime esise ndị ya ma di ga-erirọ a na-emeri ya eme nne anyị nwachibelu daalụ nnukwu lee na ihe butechara ma ndị o nyere enye ma ndị e nyere ya enye ndị be anyị sịrị na mkpụrụ afa dibịa gasa n'ala amaghị ndị ọ gara agha na ndị dapụrụ ya adapụ n'aka ọ ka ọ dị ndị ikwu nne ya bụ osi na ogbunike bụkwazi egwu ka ha bịa kwado nwa dị ala ha oche nke a bụ ịkọwa atụ ife na-emenụ maka anyị nyere ndị egwu kwelufu ugwu fa wee bata ndị osile ekene ewu echichi ka anyị na-echi echigbuo ndị ekwe na iyom Ogidi nọ ebe a ewee na-enyefe ofu onye kwachilu tata osodieme nwaanyị chiri echichi nọ n'ọdị ya ndị be nna ya Awọgụ n'Ogbunike bụkwazi egwu wee bịa
Awogu na mmọnwụ apụgo mma aha. Awogu na mmọnwụ apụgo. Pa mmụọ aha. Igbo yagha home. Agha ji n'ụtụtụ gba njenje. Anyị ekelego Dr. Wike Nnadugwu. Anyị kelere nne Nnadugwu. Anyị kelere aka o si dị. Ebugharị egwu ebugharị ọnọdụ. Ilezi anya efekwa ka ọ na-ewere ya Nnadugwu. Ịya m ọsọdị ya mee ebilitego maka na ụmụnne ya abatago. Osodi eme bịara zutecha ndị egwu ahụ. Eturu ya ego ka na-eto mmanwụ. Erimeri jupụtara dendem. Ndị mmadụ riri ṅụọkwa. Ajụrụ ya ajụjụ ndị nke a. Nne biko ndewo. Daalụ. Ahụrụ m na o nwere emume a na-eme taa. Biko kedu ha na-eme? A na-agbụba m ọdụ. Abanye n'otu ọdụ society. If I may take the English language, the prestigious Ugwu. Biko Ugwu. Eji malụ ndị otu ọdụ n'Ogidi. Ị gbara ọdụ? Agba m ọdụ. Lee ya ka agbanye nta. Ọ bụ ndị a dị n'ụkwụ gị? Lee ya ụkwụ na-abụ na aka m na-abụ. Anya ka a na-akpọ ọdụ eze enyi elephantus. Ọ bụ otu ihe na ọzọ nke ndị okpumemme na-echi. Ya bụ ọzọ nke a bụ ọzọ ụmụ nwaanyị. Ọzọ ụmụ nwaanyị ma ọ bụrụ na ife ịkpọrọ ya ọzọ ụmụ nwaanyị. Ugbu a ị gbasịrị ọdụ, kedu ka a ga-esi hụ gị n'obodo Ogidi? Kafa ga-esi fụ m n'obodo di m bụ na a ga na-afụ masị onye echichi, onye chigoro echichi. Biko o nwere aha ị were maka ọzọ nke a ị chiri? Yes, ife a na-akpọ ife a na-eme bụ Iyom. Otu ọdụ a bụ Iyom. Then mụnwa bụ Iyom Osodieme. Iyom Osodieme. Ndewo. Ahụrụ m ụmụ ọgbọghọ kwụghị n'akụkụ. Kedu ha bụ ndị aka gị? Ha bụ ndị agha na-ebu ọdụ a. Ebutere m oche m ji anọ. Asị onye echichi. Ya bụ na ibugoro nnekwu nwaanyị n'obodo Ogidi. Echigo m echichi. Biko anyị kelere gị. Jizikwa n'ike. Ndewo. Onye nhazi na oti mkpu na mmemme nke a kọkwara ihe gbasara ịgba ọdụ na ihe ndị omenala ndị ọzọ. Nna ndewo. Biko ọ bụ gịnị bụ aha gị? Afa m bụ Chief Sir Engineer Ambassador Tochukwu Okeke. Nna ọgwa kpụsa fe niile. Oke mma oge bụ. Ọ bụ gịnị ka a na-eme taa? Ife a na-eme taa bụ ha na-echigo ofu onye Iyom nke na-alụgolo afọ ya Iyom Osodieme. Iyom Osodieme. Biko gịnị bụ Iyom n'ala Igbo ya na n'Ogidi? Abịa n'ala Igbo enwere nwoke nwee nwaanyị. Ịba na ndị nwoke ọ bụrụ ndị chili ọzọ a na-akpọfa ndị ichie. Ịbịa na nwaanyị ọ bụrụ ndị gbara ekwe. Faribazia n'ime ekwe a ndị ligolo elu abụrụ ndị gbara ọdụ. Ya na fama bụ ndị dịka ndị ichie n'ebe ụmụ nwoke nọ. Ọ gịnị ga-emesịa ka ha dị iche na ụmụ nwaanyị ndị ọzọ n'ala Igbo? Ịbịa n'echichi n'ala Igbo na etu o si wee dị n'Ogidi, onye chili echichi a na-ene ya anya ka onye banyere n'otu ndozi, otu ọchịchị, otu ka ọ dị mma, otu asịla asị. Ya na ifefa ji wee dị iche
nwere iwu mabidosiri fa ozugbo iwu nke mbụ bụrụ afaya na-aghala faya apụ n'ọgbọ nụọ ọgụ faya na-edozi edozi fama nsị asị ebe okwu dị fabata ya ekwue nke bụ eziokwu. Ugbu a lerezianụ emereme so ya. Biko, kedu ihe bụ Igba Oduu n'omenala Igbo? Ibe bụ Igba Oduu n'omenala Igbo ma ọ bụ n'Ogidi. Echichi nwaanyị na-echi ojii ya ọ dịka nke nwoke chiri wee bụrụ ndị ichie. Igbo onye ichie? Abụ m onye ichie. Onye bụ ihe bụ ihe mere eme. Ya. Ndị be anyị nụ ọgwụ nụ ka anyị ji ugbu a ka ọ dịbazịa mgbe ọzọ a ga-achụ nta ka anyị jebezịa n'Owele nchi. Amalinze ekolokwa na ije birikwanụ. Ọ bụ m Amalinze Jere azị. Oh, yeah,